Nwanne anyị nwoke bụ Ebube Joseph amarọ m na ịfụrụ this interview ya Mbaba mere the chairman ndị Ogbo maka ndị anyị kpọpụtara oge afọ na-ekere m na o nwere ife nwa merefa. You understand me? Na-ekwu a lot of things against the chairman of Ogbo. Amarọ m na ịfụrụ that interview afọ chairman Ogbo mere. Ọ na-akọwa that na ndị afọ bụ ndị afọ ịkpọ wee pụta ọkwa nyanwa kwuru not me the talk am. Chọọ ifu ife okwu amarọ m na ifu gị Ebube Joseph. Now that group of people afọ ịkpọ wee pụta the chairman of Ogbo na-akọwa na ndị afọ bụ a na-adịghị mma Ogbo n'ofe anwa bụ ife na-ebu ata adịgboroja according to him. Do you understand me? He said a lot of things in that video. So I have been waiting ebe ka mmago na gị na ndị afọ ma nke nwa a ga-clarify na the chairman kwa na allegation ka ọ na-ebodo ndị afọ na ife afọ na-ekwu abụrụkwa eziokwu. But I see that na so many of ịgbara nkịtị and ndị ahụ kwa from ebe bapụta the bunk o ife the chairman na-ekwu wee sị ka njụọ ife chairman na-ekwu abụ eziokwu ka ashị because na ịkpọpụtara ndị afọ ndị a said a lot of things against the chairman ma si melefa account. Do you understand me? They said a lot of things in that interview gị na family. Do you understand? Mana oluo na kịta na chairman ekwu na a lot of things na-echeka unu bịa kwukwu okwu concerning ife a because ife chairman na-ekwu ebe a bụ a very big allegation. No ndị afọ bụ na-adịghị mma n'Ogbo anọva ma na Igbo ata ma adịgboroja. Ịma na ọ ya ekwu ebe na m ebe a sị iburu na onye Igbo bụ dat na ọgwụ ọbụla ị na-azụ na akụchi ka ị na-azụ ị ga-anwụ ike because iso na ndị na-egbu anyị. As far as na ịbụ onye Igbo na-arụ fake akụchie mmanya, akụchie ọgwụ, akụchie nri nwa, akụchie ihe ọbụla a na-eri iso na ndị na-akọsụrụ anyị kidney problem, iso na ndị na-akọsụrụ anyị liver problem. A na-akwa masị na ọfa nwa mana ana m ekwu based on ife the chairman kwuru. Chairman so na ndị ahụ so na ndị na-egbu ata akụchie. I don't know if you get my point. So ọ ya adịkwa mma ka unu bịa clarify ihe onwe unu because ndị Igbo so na ọ ya abụ alụ gba alụ ọbụla omenala and na ọ gbara nkịtị kwere ekwe. I don't know if you get my point too. Like how I'm saying here, ọ bụ nkwana that na ị nọ n'ala Igbo anyị, na ị nọ n'Ogbo, ị nọ n'any market wee bụ that na ife ị na-alụ bụ akụchie mara ama na ị na-participate na ndị kidney problem a na-anwụ ma ndị juru ụlọọgwụ ma ndị nwere liver issue ma ụmụazị ị na-afụgasị na-enwe issue agasị niile. Some of them bụ ndị nwa anwụrụ anwụ ma ndị mere expire ma ọ bụ ndị adịrọ mma. Do you understand what I'm saying? So ọ ga-adịkwa mma na ịkpọkwa those group of people ka ọ bịa clear onwe fa. Kenekwenu m unu ka emesịa.